ụtụtụ ọma ụmụ ọdịnala Igbo. Asị nkachi tata bụ nkwupụtara anyị ihe ọma ma kpọpụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Asị m onye isi anyị na-awa aja ya were nke chụọ. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ na ọzọ ya anwụ. Asị na akakaka ya ama anyị na tijiji ya ama anyị ga-ejere obodo nara obodo. Asị m ihe ọma na-eme na be ndọdọ mere na be anyị. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị obe ụwa were anya ha wee fụ. Asị m onye si ha ji wee dịrị anyị dịgbuo onye a na ndụ. Onye si ha ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ. Ise. Aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Amụma onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala tempụl na oraifite. Anyị na-agba afa mmiri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na Ugochi tubelu. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. Bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala restoration prayer minister. Maka na anyị believe na ike dị n'okwu ọnụ. Yes. N'okwu ọnụ ka Chukwu okike ji wee kee ụwa. N'ụbọchị taa ejego nchụaja na tempụl gọọ ọfọ kwubie okwu na altar n'isi ndị enyi m niile all over the world, my friends, partners and children all over the world. Ndị niile ihe anyị na-eme na-amasị. Ndị na-abụghawa ọtụtụ onyonyo anyị atụsara ya ndị ọzọ. Asị na ụnụ ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Asị ma ọmaka meela ụnụ maka na adị ụka ibe na ọ na-agụ akwa. Echefukwana na ọ bụrụ na ị chọrọ isonyere anyị n'aja na rituals anyị na-eme kwa ọnwa nke ọnwa Febụwarị ga-ebido na Febụwarị 6th. So ọ bụrụ na ị chọrọ isonye na ya, ị mara na ị ga-achatị na WhatsApp ka m gwa gị etu ị ga-esi wee mee ka i wee nwee ike sonye na nke aja group. Agbazina nkịtị ma ọ bụrụ na what you are saying is not palatable. What is your account balance is not telling you the truth. And no na we walk elephant here dị ka ọkụkọ. You must keep on doing something. Maka na ihe ntị na-ata ọ bụrụ na ọ gwụrụ na ntị adịghị ezu ike. Ilu ndị Igbo. Then echefukwana anyị na-eme counseling n'ụbọchị ụka bido 8 to 2. Mana iyi book ma na ị na-abịa enwe ike create a time for you. Nke ọzọ bụ ọ bụrụ na ị bụ onye nwere call mana ị chọrọ ịlụ ọrụ a n'obi gị niile, chaatị ebe aga m enyere gị aka. My mission is to help people live better life. I believe that the air is too large. The universe is too large to accommodate all of us. You must be mentored. Ka i wee nwee ike ma the do's and the don'ts. Ka i wee nwee ike ghara ide emetọrọ nwa ọtọ nọ. Ka ị ghara iso na ndị na-emekasị echi enyu anyị zọrọ azọrọ. Ịghọtara ya? N'usoro okpukpere niile a na-enwerịrị mentorship ọdịnala akpọrọ ya ịgba ọsọ agwụ. Ọ ga-enwerịrị onye bụ ya spiritual mentor. Okwuruchi alụghị ọrụ ọ na-aba aka ihu ọrụ gị. Mgbe na-arụ na ekpere ma ị na-arụ n'ụka ofu agwụ anwa. Agwara m ụnụ na o nwere mgbe ụbọchị mma apụta ịbụ abụ ito Chukwu okike a na-agụ m. Mbata na tempụl bido bụwa abụ kwuo egwu amụma abịa. Ịghọtara ya? Then ụbọchị nwekwara ozi izi gị onye ọbụla bịara kọsmi ezie gị. Anyị na-agba afa mmiri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Isiokwu anyị n'ụbọchị taa bụ what you must do mgbe ị gbasịrị afa ọ bụrụ na ị nwere ego iji arụ ọrụ dị n'ụzọ gị. And what you must do in order to remain closer
ka njelu nke Chukwu na-eweta ego akpọrọ momo. ịghọtara ya? You must know the secret of giving, because they say givers never lack. Daalụ. So n'isiokwu m nke ụbọchị taa bụ ana m ekwu na-ekwusi ike na onye amara ebe esi nye ozu ọchọ ịbọ na o nwere ike ibute ebe sọrọ ya nụ, maka na ọ marọ then ụta adọrọ ya. Mana na-ekwukwa okwu ekwuru na akwụkwọ ndị ụka ọbịa, akwụkwọ dual forces. Ana m alaiki ndị na-esonye nkụzi m, mana ana m alaiki iji ihe mmadụ ma wee mara ya atụ ihe ọ maghị. Givers never lack. Mana before nga n'iru na ya, ka ịlọtagoro ihe ekwu na akwụkwọ dual forces say, my people are suffering because of ignorance. Ignorance is the backbone why things are not moving aright. You know why? Because you have not done the right thing consistently enough to create massive results, or you are not even on the track, or you have not even done the right thing at all. Challenges ndị mmadụ na-enwe bụ little faith. Onye batara eji wee kwu Jizọs ndị ụkọ ọbịa ji n'akwụkwọ ndị ụkọ ọbịa sị, ye men of little faith, because he lack conviction and you lack the ability to practicalize what you learn. You have less ability to practicalize what you learn, and trying little, you give up. One thing that is so common among the successful people on earth is consistency and never give up. And that is what the Christendom calls faith. You must believe. In fact, that so-called conviction is the spirit behind every successful man. He must be convinced that what you are doing is right, then determine and keep on pushing till something happens positive. You know that? What is happening is that you try a little and it did not work for you, you give up. Ka mmadụ ofu atụ n'akụkọ dị n'akwụkwọ ndị ụka ọbịa, ama ndị nwere ike ọ bụrụ inubu ya bụ story. Nwa m ike lụta the exact chapter and verse ọ bụ now, but onye ọ na-agụ Bible mana n'ọdịna ya. N'o nwere nwoke asị ya kọrọ akụkọ, asị na nwoke awụ onye ọkaikpe, ma ọ dị atụ mmadụ egwu. Mana o nwere nwaanyị a na-anara oke ya. Nwaanyị wee na-abịa na bịa si ya biko ya ji ekpepụta ya n'ụlọ ikpe. Mana maka ihe na nwaanyị a cannot even pay the bills, ọ wee sị ya nwaanyị na ya meme ihe dị n'ihe na-ayọ. Mana nwaanyị a keep on persistently na-abịa steady. And the way otu wee for this woman coming, all mago na nwaanyị enwego the determination never to give up, because nwaanyị amana ya nọ at the right track of only get help there, so therefore determine. Mgbe ọ bịara idebe nwoke a wee sị, I know I will not really have rest until I help this woman. What am I saying? Ihe mbụ na mbụ ị kwesịrị ime when things are not moving right for you, agba na nkịtị is a coward act. Yes.
When things are not right, you are sure, don't be lazy. You are sure you are putting on your best. You are sure you keep on upgrading your know-how. You are sure you are walking like elephant. Then when you are eating like an ant, it's normal, it's not normal. And you should not keep quiet. Maka na asị gị rịọ Matthew 7:7 sị, yọọ ị ga-ayọta, chọọ ị ga-achọta, kụọ aka na a ga-emeghere gị. Meaning, you must seek, you must ask, and you must knock. So, meaning that everything must start from you. You must make an attempt. Keep pushing till something great happens. But what do we receive today? That things don't work for you. You said you want to go and commit suicide. Then, who are you hurting? When you commit suicide, you are the one bothering yourself the more. The guilt is still flow back to you. You know why? It will also so if for the battle he was a conquer, that destiny brought to your front and you ran away. My dear, even if you die, you will reconnect back and you still come and start from where you stop. Bold people, great minds, first, they don't run away from challenges. So if you want to be great, you must acquire the attitude and acumen of great minds and of successful people. So when things are not right for you, don't keep quiet. That's no another full. You do what I call spiritual lab. Do consultation. What Alpha will do for you, what Deep Alpha will do for you is to point touchlight on the challenges where negative energy or demands is coming from the spiritual angle. Now, a man of more than a habit, man of more than a bow, man of more than a two example. Only Kabara Alpha. Let's say about those here, he see more challenges. Name me he see nwere ike enwe ihe dịka 3 bụ ndị na-cause collateral damage. Enwere ike enwe ụmụ ihe 4 bụ nyanwa the main cause of your problem. Mana enwezi the other 2 nwere ike bụ the symptoms, escalating symptoms. So na because of they have not done what you must have done, what is expected of you, then the other 2 begins to show their ugly face. Example, upon your engine, maybe your oil pump is not working perfectly, and you refuse to do the right thing. With time, it will begin to affect other parts of the engine. The same thing all in your life. When you are not in good terms with somebody, what you need to do is to hurry fastly to reconcile with that person, because more you are delaying, more the whole issues are escalating. So, agbasiala ọ bụrụ na ị nwere ego iji were ọrụ niile ahụ, jụọ onye gbara afọ a o nwere ihe dịka ụzọ ihe ịtọ, ụzọ ihe ịnọ ị nwere ike ime. Dị so important ya bụ ọ bụrụ na eme ka Chidimma bido dịba. Then nyanwa na onwe ga-echek mara ndị wụ the core te na a ga-eme Chidimma dịba. Ọ bụrụ na o mere that 4 things in weeks, months,
maximum 3 months. Maximum 3 months. Ọ bụrụ na i bidoro fụwa changes, then the man ọrụ agara. Mana ọ bụrụ na mmadụ rụsị alụ ọrụ enyeghị anya ọgwụ ụzọ ihe 7 or 6 na n'afa, ịlụọ 4. After a week, 2 weeks, 3 weeks, 1 month, you are seeing changes gradually. No matter how small, if the 4 changes, then get back to the person, say na ọrụ alụkwa na ị na-afụkwa small changes, mana na ị na-achọ ka ya ịnwetakwu ego ga-elụtọpụ ndị fọnụ ma kedu ihe a ga-eme. Keep in touch. Ya nwere ike isi oke ọ bụrụ na the remaining 2, ọ bụrụ na ihe arụ nwunye kịta ngwa mee na-eme ihe a na-eme nke a na-eme nke a. Na ọ bụrụ na ị nwetakwana ego and ị na-afụ changes gradually, a month ị na-afụ changes, a month plus ị na-afụ changes, inwe the money ịlụtọpụ the remaining one ịlụtọpụ. Ọ bụrụ na ego ị nwelụ ya ezi ịlụtọpụ nke fọnụ, then keep in touch with the person. Uche gị dịkwa na ya, kedu ihe ị ga na-eme from time to time. Ịghọtara ya? Then ọ bụrụ na mmadụ rụrụ ọrụ mmụọ merighị ihe, echefukwana ichighata azụ si ya na ihe o mewarụ ihe na-afụkwa changes. Ihe ọ ga-eme bụ ụfọdụ na-abụ ịrụ ọrụ ya ọrụ gụọ ndị na-abụ na arụrụ ọrụ na-aga, mana obi ị ga-eji gwa onye rụrụ ọrụ si ya na ọrụ arụkwara nọ na-agakwanụ. What next? Ka o sikwuo n'ike wee na-abanye n'ike. Ịkpa ihe dị wee kpawo niile efiru na egwu ya na o nwere ike ịnaghị ego. No, o nwere ezigbo dibịa ya sị gị na ọ lụrụ ọrụ ọga ọ nawaghị ego. N'oke ma ọ bụrụ na o nwere ọrụ ndị ọzọ n'ụzọ ịrụtọpụ ya, mana ịnaghị ego ọntụsị na ọrụ na-aga. Now ọrụ ha wee gawa. Ihe kpatara o ji kwesịrị ka igwu ya bụ na ọkwa nye maka ọ dị iwerekwa ọjị nyekwakwa ụmụ mmụọ ya sị ya ekelekwara m ụnụ na ihe a lụkwalụ Ifeanyị Okeke Okorie na ọ gakwara n'okwukwe o testify ọ na ọ gara ma mekwuonu mmụọ maka na ekele nwaanyị na-agwa akịrị ka adị agwọta ọzọ. Mana whereby you are broke, you don't have any money at all, don't give up. What Alpha does, deep Alpha does, is to touchlight where your problem is. Agwụgwọ m na ihe ị ga-eme sị na ọ bụrụ na ebe ị nọ na Naịjirịa ebe ị achụwa aja eneghị anya na-asịrị oke na chi onye ụwa gị na-atụ anya ekele n'aka, na ndị ichie ebe nne gị na-atụ anya ekele n'aka, na ngwurube nna gị bụ ngwuru ebe emebiri ihe ọdịnala gboo o were enye unu nsogbu. Ihe ọ pụtara that no nwere mmụọ ndị adịrọ happy with ọtọnọ na unu mekọbara na ya bụ ngwuru maka na unu bụ ndị eliri n'ụka, ma ọ bụ na ndị mmiri gị na-anaghị oke. Simple thing ị ga-emewu n'obiọma gị ichighatago n'ọdịnala n'eziokwu na ezu asụsụ, ikwetago na ihe na-esi na nke onye akarịa. Chi ndị ụka ọbịa ama azụ gị karịa chi nke ala nna gị ebe a mụrụ gị. Onye kpatara na ọtụtụ ndị na-asị na ha bụ Christians today ha nwatụkarịchara n'ụjọ. Nwante na ọdịnala ga-eme gị ma ọ bụrụ na ichighatago n'ọdịnala n'eziokwu bụ na ọ ga-eme gị maragoro na mmadụ enweghị ike igbu gị maka na chi onye adịghị n'izu chi na-achị ya wụ. No mortal can harm you if you did not deserve it. No mortal can kill you ma ọ bụrụ na ị mere ihe ị kwesịrị ime spiritually and they are connected with your elements. Mmụọ niile ị na-egburu anụ na mmụọ niile ma achụrụ aja ama ekwenata ka mmadụ ha mụọ gị ma ọ take what does belong to you. You know why? Onye nwa mmụọ nwa si na
ọkwasị na onye ya riri nke ka ya ma mmụọ ama ekwe ka ihere mee gị maka na ọ ma na ịdị ndụ na-achụrụ ya aja ọnọdụ kịta ya nọkịta kịta onye mụ na ya dị na nnukwute mma na-emerụ m ọgọ ịma ọ na m gara aga ụfọdụ na-agọsi ọfụ ike na ihe ama emie n'ụzọ o si enweta ego ama akpọchi maka ihe na mma na ihe dịrị ya mma ọ dịrị m mma ọ bara isi ọ bara agụba ịghọtara so unless na ije na-emekasị mana o nwere ihe ị ga-eme n'ọdịnala na ọnwere natago n'ọdịnala n'eziokwu na ezu asụsụ you must keep love karma. That is, you must know that love karma exists. Ịmara ihe ahụ chọrọ ime mmadụ emere ya mmadụ ịbụkwana onye sị na iri eri akpụ iri eri oke mana iji eze ekere ụmụazị ịbụkwana onye sị na ị na-asa bụ mana ị na-ata abacha ihe eji ama onye ọdịnala kọọ onye ọdịnala bụ na ị ga na-asọ nsọ anị maka na ọkpụ tọrọ ọkpụ ihe dị n'anị ka a na-ekwu maka ya na-ana bụ isi mmụọ ka ngwa nke bụ eziokwu agbasịala gị afa ị nwere ego iji arụ ọrụ mana ịdị asọ ị na-asọ nsọ ana bido taa I can tell you it's a matter of time things will start changing. Let me tell you one thing. Ọ bụrụ na ịbụ onye ọdịnala ka ngwa ụmụ ihe na-esi emebi ọrụ ka ngwazi gospel truth eto efu m nwa Eze-Ana Ugochi tubelu enwere m ihe ga-emekata n'ụwa ka ndị na nwunye mmadụ. You know why? A great sacrilege n'ọdịnala Igbo. Chukwu okike nke pụrụ ime ihe niile na-eji apịwa mmadụ azụ onye n'ọfụ ụchụ. Ọtụtụ ndị Igbo na-agwa ha na ha nwere ụchụ a na-asị mana ị na-edi na nwunye mmadụ si ịdị na nwunye mmadụ bụ ụchụ ka ngwazi nwantịrị mmadụ etu amụnwa bụ Eze-Ana nọ mmeri na nwunye mmadụ mana ịdị na nwunye m ya in trouble. You know why? Ana m asọrọ ya ọdịnala, ana m asọrọ ya ụmụ mmụọ na ma mgbe ịdịnata nwunye mmadụ no matter what. Ọsọ ya bụ na nwaanyị ga-enye m ụwa niile. Nwunye mmadụ na-ekwu nwaanyị nọ na di adị m ekwu maka divorce natara be nne ya ka ha bụrụ ọdịgo free mana nwaanyị nọ na di mana ya na di ebi maka na na mmụọ ịwụ ajọ mmadụ nwoke na-arụ nwunye ya ifu nsi ihe nwoke a iwe ogbu mmadụ ịghọtara ya mana ọsọ mụnwa bụ Eze-Ana o nwekwara ọtụtụ ndị ọzọ bụ ndị ọdịnala ama ejekwu nwunye mmadụ a na-ejekwu nwunye ha ya ntụ ọbụ ụfọdụ ihe ejiwecha nwunye mmadụ and ada ebie n'ihu nwoke na m kwuru nke m kịta ụfọdụ ndị ọzọ nwere ndị ga-ekwuru nke ha ije daka ya na-eji anya narịa nwunye ya wee nwee mpịawa azụ ịghọtara ya ka ọrụ nwunye mmadụ nwere ọdụ justification ka mmadụ ga-atụ ka m werekwa akụkọ ịma na Baịbụl wee kọrọ mmadụ ga-atụ. O nwere onye a na-akpọ David, King David. O wee bụrụ na o nwere one of his royal servant, a soldier, Uriah, jewere agha. David wee baa na n'ịba ya n'ime n'ụlọ enyi wee nete anya wee fụ nwaanyị nọ na wee na-asa ahụ wee jụwa ndị mmadụ ka nwaanyị dị etu a nwaanyị dị etu a wee sị ya na nwunye Uriah. O wee kpọọ ndị ọka agha ya si ha ruo ha were Uriah tinye n'ihu ọgụ ihu agha intention ya bụ ka e wee gbuo Uriah ka o wee kpọrọ nwunye ya maka na ọ marụgo na Uriah dị ndụ ọ gwara nwunye na nwunye Uriah bụ onye agha na o nwere ike ịfight ya back. O wee decide ya ka igbuo nwunye mmadụ decide ya ka igbuo ndị mmadụ ka i wee kpọrọ nwunye iwe ogbu mmadụ n'anya mmụọ nwunye mmadụ ka ị na-edina maka na di ya ọgụ nwa plan ya ịghọtara ya. O wee mechaa nke anwa onye na nyụọ nwaanyị a wee kwa iko maka na ọnụnụ ọnụnụ adịghị valid in spiritually wee mụta onye a na-akpọ Absalom a onye ama wee gwa David ya na nwa a mụtara ya anwụ. Absalom wee mechaa wee dị na ndị nwunye David kama it what you give to others must come to you. Ị na-edi na nwunye mmadụ ga-edi na nwunye gị o nwere ike ọ bụrụ nwa bụ ma ọ house help na asado ma ọ mee ume gị adịghị ịghọtara ya. Absalom a dị na ụmụnye David dị na-echa ya si ya n'ọya. Absalom jee agha na-abata
ịnyịnya bụ etunye ya n'isi ekoiro isi ọnwụnwa ịfụrụ ya. So tupu okike kpọrọ ya asị o wee jụọ Solomon kedu ihe wụ ya problem ị nụrụ ụba nwaanyị inwe jọkwuo concubines ị nwere ọ bụrụ nke a nwunye mmadụ kedu ihe ị ga-enye Chineke as excuse inwe yes ịnwa na ndị mmanya ịfụrụ ụmụ agbọghọbịa niile ịfụrụ divorcee niile ịfụrụ ewu ido niile nọọ nke ahụ ya nwoke bi n'ịdị ka emele ya ebele ịfụrụ ya ifuru iji egbe ji ori ijiri egbe no bargain nothing jiri egbe ịma na iji egbe ji ori bụ ịnara mmadụ ihe n'aka ike no bargaining. It's not as if you play with his intelligence. No, this one is purely nothing. Then ma ọ bụ sị ka ije gwọrọ mmadụ ọgwụ ịgwọrọ mmadụ ọgwụ abụrụ mgbe e sịrị back to sender o metara buru onye echiche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ọ bụrụ ya ịgwọ ọgwụ mgbe ị wetara example na iwetara ngwere achọrọ ka m wee simple analogy ya ghọta na iwetara ngwere ijide ngwere chịfee ngwere aka azụ si gị ya bụ Ifeanyị okoke afọ n'ọnya ka ị na-achịfe aka azụ n'ụbọchị taa na tata na aka ya ma akụtazi ihe ọ na-eri ikechie chịfe ya ụkwụ azụ kwukwa something n'ọnwa ka mechie ịmagodo osisi lugudo ụmụ ọrụ ọjọọ niile a n'isi ihe na-achọ ka ị krepụrụ ya otu ya ọya ka biznes kolapsụọ ka ọ ya wọrụzie ka elefant ka o rie ka ọkọ aka ntịchasị ọnya wọgwụ ajọ m just simple analogy of ihe wọgwụ mana ọ bụrụ na ị gọrọ ọfọsị onye ọbụla mmejọrọ gị ya were isi eburu ihe ọ pụtara bụ n'ikwuburu okwu in creation allowing the spirits to judge and the return whatever onye ọbụla mere back to the person. Anya ka isi ga-abọ n'ọbọ maka inwe ike ịbọ ịbọfe abọfe and nke ọbụla ịbọfekwara abọfe anyị abọkwa ya n'ahụ gị ịghọtara ya. So ị ga na-asọ nsọ ị ma na-abịakwute m si Eze-Ana na ịgbanye afa mana ị nwere ego iji alụ ọrụ nwaanyị na-edina nwunye mmadụ kedu ka esi eche ka ụzọ mepee nke mgoro na ị ga-adịgoro azụ you will purge yourself of negativity ihe ọbụla bụ nsọ ala ma ị ka na abụrụ azụ nwanne relative gị ị ka na abụrụ azụ honeypot ya ị na-eme alụ a negative energy a ị na-ediri ka asa awụtụ ọgwụ asacha awụtụ iji gagaba na-asacha awụtụ ịgba ọsọ n'ihe ọbụla na-eweta ụtụ metụwa nwata nwaanyị ime dị na-aya ya chiaja ewepụ nwa ihe o bu n'afọ ịmụrụ na akwa ọ ga-ebe mana ọsọ akwa obelu that life terminated onye na-chọrọ because you presented the opportunity of reincarnation. Now another soul is emerging. You deny that opportunity. Ịmụrụ that soul na reincarnate nwere ike ịwụ ya grandfather na-abịa ma ya grandmother na-abịa. Having done that, because giving human soul another human spirit another opportunity to come here on earth is a great honor. It's a privilege for the person to rewrite the wrong of the past. Mana mgbe ị dị na-eri ọ dị ka onye biznes ekwesịrị ịkwụ $10,000 at that minute ị ga mebie onwe ife ọ ya emeghị ya ịghọtara ya. So mgbe ị ga-edeny ya about a baby it deprive another human soul opportunity to come here and right the wrong. Ijiri ego iji alụ ọrụ itiri tọtọ mana ị kara eme mpụ ka na-edina nwunye mmadụ na-edina relative gị na-edina nwoke ibe gị. Ọ bụrụ na ị nwere n'ọnwa anyị ihe ya problem na nwunye ha ada satisfy ya n'ọnwa nwaanyị na-abụ n'ọnya nwaanyị problem gị maka na ekere ọrụ eke. Ọ bụrụ nwoke niile nwere mmasị ịnụ ụba nwaanyị at the same time. Munga wee Eze-Ana I fancy from multiple wife at the same time. Yes, I don't fancy it. But then when other things occupy my mind than so much says understand.
So sex is healthy, yes. It's good activity, yes. But if you know what you value much, go for it. Ọ bụrụ na instead of you na-epiogharị from Agnes to Ngozi, from Ngozi to Njideka, from Njideka, oh no, you can even take more than one. Ndị ụka ọbịa butere ụka na-asị na ịnụ karịa ofu nwaanyị mmehie gwara ha na-asọpọtụ homo, ha na-asọpọtụ nwaanyị idina nwaanyị ibe ha, na-asọpọtụ nwoke idina nwoke ibe ya. Kedu ndị na-epretend na ọ ndị asị ga adị na nwaanyị na mana ha na-agba nwoke na nwoke ibe ya akwụkwọ? Kedu nke bụ higher sin if at all? So ọ bụrụ na ị nwere ego, wepụ aka n'ọtọ. You know why? Because what you are passing through now is as a result of what you done wrong 5, 10, 15 years ago, or even in your previous life that you are paying now. And since you don't even have money to remedy those ones, so why must you be accumulating more anger that deserve for you to pay back and you don't have money? So you better stop accumulating more anger in your spiritual connection center of the bar, so that whenever you are doing all small penance and all small charitable work and joyful activities, you will be using those small aja to pay off your debt. By the time you pay off your debt, you start reaping good things you have done. But you don't have money to pay off your debt. You don't have money to pay off your debt. You keep on accumulating more debt. Are you okay? So if you don't have money, change a new life. Bido maybe ihe I'm not going now. Nke mbụgodo ihe abụghị gị na-edewe iwu ọdịnala. Kwụsị swim n'ọtọ. It will never help. It will only complicate your problems. Ka ofu. Kebua. Create time. Bido go work for. Nke bụ eziokwu na ọwụ n'ichigatago n'ọdịnala Igbo wee mee ihe a ngwara gị mee. It has changed this life. It has saved a lot of people. I'm a Monday they encounter with me. They are so broke. But today, they found their works. So what you must do is this. Bido go work for 21 days. Ọ bụrụ na ebe ị nọ adịrọ conducive for you to build an altar. Ịchọ ịma ka esi build an altar and ihe kwesịrị ịdị ya na ụgwọ n'ibi na city. Jee watch ya video m ebe m kụziri how to install an altar. Then, man, even if you don't have an altar, locate the east. The east is if you come to your compound. Ebe anwụ si achalite n'isi ụtụtụ. N'ụtụtụ, now east. Batazie na four corners of your room. Side ọbụla chere that side is the east. Side ya ka ị ga na-eche maka na ike si n'ọwụwa anyanwụ ya na-abịa. Then set your phone na alarm. Ya nwee particular time iji ebinye ekwubi okwu in creation. Ihe ọ pụtara bụ na ị create a particular time iji abịa na mmụọ ụmụ mmụọ ga-afụ ga-asụ wee dị very serious. Example, ọ bụrụ na ị gwara m na ị ga-abịa na ebe m nwa EZE-ANA ụbọchị ụka by 10 o'clock, few minutes to 10 ya there, I will take you more serious. Mana esi m na ị ga-abịa na ebe m ụbọchị ụka, no time, I will not take you other serious. So fix time with ụmụ mmụọ, and if you say time with them, if na onwe oge ọ ga-eru time alụ ụgwọ onye nọ fast asleep, if na ị ga-efeel that no nwere onye ga-akpọta gị. And the more na ị megidoro mewe accumulate na their activities na-akpọtazi ụmụ mmụọ around you, nzọpụta gị adịgo nso. Because whenever the entities of powers and always around you, believe in me, soon you will start reaping the fruit of their blessings. So whatever you must do to always attract them closer to you should be encouraged. Keep it up. So wete akwụkwọ dee date ụbọchị ị na-ebido, dee date ọ ga-eme 21 days. Wete ofe ibe akwụkwọ anwa, were ego of your choice, 50 naira, 100 naira, 200 naira, 1000, n'ọbụ na ị kara emewu, mana nke ọ niile ewe adị 4. Tinye n'ime akwụkwọ apịachie ọfụma.
ebe ị nwere ọlta nwunye nwere ọlta ipresi na ọlta mana ebe ị nwere ọlta ịfachi etinye na walet ụmụ akpa gị ọ bụrụ nwaanyị ka ịbụ na-agụ for 21 days ịbịakwa data agwa ahụ iyi ede prayer point gị nwere ike choose like 3 for the month ịbịakwa echi sikwa ha n'ọkwa ihe anyị kwuru nya ka ị na-ekwukwa taa ịdịmanya ha that 3 prayer point etu a ka ihe esi megide 21 days after that 21 days iwepụta that 4 note dị n'ime ị ga-awụ ego aja ego ihe eji wee so osi ị ga-enye nri ndị anyị your beggars then weruzie data akwụkwọ anwa contenrụ ya prayer request tinye na stainless plate flat plate burn it after burn it blow it to the thin air ime ihe a ngwado gị n'obi ọcha we see changes mana bifo ime nke a na-agbasara gị afọ inwere ego jee chọba akwa ọkụkọ Igbo example na-agbatara gị afọ na chi gị na-ewere gị iwe ndị ichie be nne gị na-ewere gị iwe ihe dị na ngwuru na-ewere gị iwe ndị mmiri na-ewere gị iwe chọọ akwụkwọ ịnọ chọọ ọjị ịnọ esichi onye ụwa m why facing the east n'iji akwa ọkụkọ Igbo wee na-eze iwe ọbụla ha na-ewe ya banye na akwa ya biko ya nabata aja ị na-achụ ma mepere ụzọ ka ifu ego ihe eji rụọ ọrụ dị n'ụzọ gị ma ọ bụrụ na ibi broke atọ nwere ego ihe eji rụọ ọrụ atọ akụwago m maka ndị nwere ego ahụ eji wee lụsọ mana ndị dị broke atọ yọcha ya iwere ọjị yọọ ya si ya gọọrọ ya ọjị ịkọcha ọjị a kwuo ihe bụ mkpa gị kwue nkwa na ọ bụrụ na chịrị mma dịbara gị na ị ga-arụ ọrụ dị n'ụzọ gị ịwakwana ọjị awa isi anya were ọjị a nye ọjị na-enye ya na awa ha kee ya na ndị niile ya na ya na-erikọ na mmụọ niile ya na-eso mechara chọwa ebe ụzọ jọnshọn dị ụzọ gbara ịtọ ma ọgba anyị nọ iru ebe a chụọ obere ego aja ihe atụkwasị ego saraka etopia niile ebe ahụ etopia idoro ha ọdị by the side tiwa agwa tewere onwe gị this process ka ihe ejikọ ebe nke ndị ichie this process ka ihe eji emekwa nke ndị mmụọ nna ngwurube nna gị this process ka ihe eji emekwa nke ndị mmiri imechaa ya bidozie oche anya ya bidozie go work for 21 days kebe eziokwu n'ime ya mechaa ya you have changes you have done a lot of people onwere ndị nyechara ya ha ka nọ n'ime ya nweta ezigbo business ezigbo contract imesia ya ọnwụ na enwe ọrịzi ma na imeri ọfụma then start all over again till something happen nghọtara ya what he must do mana ọ bụrụ na n'ihi obodo oyibo na onwere ebe ị ga-enweta ebe ị ga-eje chụọ aja ma ọ bụ na ị nwere ebe ije fụ the less privilege or onye ayịyọ nri beggars na ifro then ihe ị ga-eme ewu ọtọnatịn ị nwere ike ime ewu ị nwere ike isendịrị ya Eze-Ana anyị reason bụ na anyị nwa na Ugochi tụbọrọ na temple anyị na-achụ aja kwa ụbọchị anyị na-emesara aka kwa ụbọchị onye ọbụla bego na nke Eze-Ana Ugochi tụbọrọ oraifite mana na usoro anyị ji arụ ọrụ ebe anwa dị iche na ụfọdụ ihe ifugoro na be Eze-Ana Ugochi tụbọrọ oraifite wee ebe ọ ya bụ everyday ịbịa ana so rie ihe saraka ihe aṅụ biya ihe aṅụ malt ụdị choice gị ọnwụkwọ ndị na-abịakwụsị bụ nwa bọtụs ha nweta ewetakwara ha ghọtara ya so ọ bụrụ na enwere ebe ihe enwere ike ismoke na this token na n'ihi na eweta ya ka ọ bụrụ ego aja iji mesara aka ọbara ma ọ bụkwanụ isonyere anyị na rituals anyị na-eme kwa ọnwa nwere ego mana ihe nwetawu token ego ya ezu ibutegoro katọn nkwụ ma ọ ego ya ezu iji wee gota sọpọtụ ego anyị eji wee gota igbo ma ihe ndị ọzọ nwere nsogbu ha ị ga-eme ewu gwa m na ị chọrọ isonye na aja anyị na-achụ kwa ọnwa especially nke anyị achụ na February donate token forward ya prayer request ka anyị denye afa gị na ndị anyị ga-akpọsi na-esonye na aja a ga na-achụ aja kwa ụbọchị till 14 days emesizie ya egbu gota n'ime pepe soup ọ bụrụ na anyị esiri atọ ọ bụrụ na anyị gota agidi bute mmanya dị iche iche ndị mmadụ abịa rie nwụọ site n'ụzọ dị etu a isonye ego na aja
ghọtara ya. Aja a na-achụ n'igwe ka mmadụ ga-atụ gị ọnụ nwe ọbụrụ iwe onye Katọlik ka m wee Katọlik ma atụ wee ebe nsogbu ebido ịlụta na ọ na-abụ acha ịka masị katikis ma onye ọbụla ọ dịda apụta n'ọtasị ya n'ụbọchị taata na anyị na-achụ aja masị maka mmadụ niile, mana o nwere ndị yọrọ ka ịlụta ha n'ụzọ pụrụ iche na aja masị kwa ụbọchị taa. Ọgbọ Mr. Okeke Okafọ na-ayọ maka mgbake na ọrịa. Ifeanyị Obi na-ayọ maka ibuni elu na ihe ọma imeri elu na-enye ekele. Etu a ka a ga-etikpọtụta afa ndị mmadụ niile ndị niile agọzi enwe ike ruo mmadụ ole sọrọ ya na ọgwụcha ya wee bido kawa masị. Etu a ka ọ dị na ritual ọ ka ịnweta faint idea of the possibility of mmadụ isonye anything ọbụla anyị ga-akpa afa ndị ọbụla nyere request onye ọbụla yọrọ bifo anyị na-achụ aja ọbụla daily till that 14 days a ga-emechi ya. So nya nwee ụzọ isi egive ihe, givers never lack. O nwere mmụọ dị charge of money a na-akpọ momo. Etu ezi nwekwa mmụọ dị in charge of beauty a na-akpọ Venus. Enwere angelu nke Chukwu dị in charge of ihe ọbụla. Example ka mmakwadụ ga-atụ na nna like ihe ọmụmatụ. Ihe nji amatụ bụ na ichefu ihe nkwu cheta akụkọ nkọrọ. Ndị ụka Katọlik, ụka ndị Rom believe na St. Joseph wu onye patron saint ndị ọrụ aka maka na ọ kapịnta. Ịghọtago akpa ya Joseph dị kapịnta. Etu a ka esi wee nwee patron saint ndị dị iche iche. Ndị na-ekwe ukwe asịghị na patron saint ahụ St. Cecilia. Etu a ka esi wee nwecha ma ndị masị m Teresa of Avila and so many of them. So nke ọnwụ na nwere patron saint ndị ọwụ. So etu a ka esi wee nwee angelu nke Chukwu dị in charge of ihe ọbụla dị iche iche. Ịmara na o nwere angelu nke Chukwu dị in charge of each city. Ịmara na ọdịnala Igbo na o nwere angelu nke Chukwu dị in charge of ọmụmụ a na-akpọ akwari ọmụmụ ma ọdụ ọmụmụ. Ihe famili si na-eme wee dọtụ ya maka na ọ bụga angelu nke Chukwu ịkpọtụ esi ya bịa nọ ya na gwuru anyị o na-ayọtara anyị ayịyọ ka anyị nwee ọmụmụ ka anyị bụ ụba. Yọtara ya? Etu a ka esi akpọtụ angelu nke Chukwu niile. So Momo is in charge of money. And the only way you can be wealthy, have money, is when you live your life and love Momo. Yes. Everybody gets when the money. Momo is you must love money. You must value money. You must respect money for you to attract money. You must know the rules, the natural laws that govern money and attract money. Do you know the law? Giving. You cannot receive if you are not giving. Because when you are giving, you open your hands. When you say take, do you see you open your hands and you will receive? The law of nature says, givers never lack. Onwere onye na-enweta ego site n'aka ntagide ibuzi n'aka gọm. Financial prudence, yes. Financial prudence is that me, Eze-Ana, I know where to spend my money. You understand? I know people I will spend my money on, it add value. At least ha ga-asị ya gasị ya. You understand? You don't spend your money by partying, staying with free women, popping champagnes and rest of them. They are not spending your money right. Because some of them is just there to celebrate business deal. But spiritually, you are not getting. So learn how to spend wisely, but don't be too stingy, especially in spiritual matters. In the matter, enwere ike na-echọrọ ka ị na-enweta bụrụ onye na-enyelu at least ndị onye ma na-enyere ya aka na ọ ga-eji ezigbo obi wee sị
ya gazie. At least ọ nwe onye ihe enye ego, yes, o nwere ka ọ bụ relative, o nwere ka ọ bụ ya friend nye ego, ọ ma apụta dị ya n'ime eri ọgọ, ọ pụta ya nọ because of aka ya nyere gị. Ọ bụrụ na iji ego na-enye nwaanyị iPhone ihe nwa, ọ ya afụta because of na browser ya ilikọtara ihe. So spiritually it is not add up. Mgbe onye nọ na onwe ya apụtaghị nọ ihe unu na-emere onwe unu, ịghọtara ya. Achọkwa na ịchọ igori enye iPhone n'ime ego, mana don't count that one as one of the spiritual seeds. So givers never lack. Once you are giving, you are attracted, because you are making other people to smile, and once they smile, they say, "Yagasia." Oh, nyanga batalo na Ugochi na temple. We don't joke with Saraka. Yes, we don't joke with Saraka. Once we are doing your work, we are sure that I get better money. But very important, because we need to create smiles on people's face. And those meats are not only able, I share it among people. And that's part in common is richer. And what the other ones soon question, I still share it up. The beggar na Ugochi na temple in Wotia. Almost some days and wine, some day less privileged. You know, I give them meat to go home with. Though they will not sell it, but they let them use it at home and they understand happiness. So here na check for you to be attracted to the law of money, you must keep the natural laws that attract more. Natural laws that you must not be too stingy. You must learn how to give rightly. Like it opened the way. It opened the wealthy people. Onye amaghị ihe ọ ya eme ọsị oke na ya na-sponsor polio, ma na ya na-sponsor ihe, ma na ya na-eme nke na ya na-eme nke ọzọ. It's a way of giving back to the less privileged. Ndị abụọ business partners ya. So ihe na-achị kụwara gị bụ learn how to give, especially to ndị ga-eme appreciate. By giving, you are attracting more. Onwere onye na-aba ụba by being too stingy. For the little people are giving me, I give it out to you. That's how money works. A na-achụ aja, ị nwere ego, agbachara gị afọ, ị nwere ego iji alụ ọrụ gị n'ụzọ gị. Don't be stingy, even that little in well. You can say, okay, I have this little one. Okay, let me join in monthly rituals. By so doing, you'll be a partaker of those sacrifices again at the end of those rituals monthly. Because you are money by Libya. A spiritual activity. Ọ na contribute to token by ndị niile dị involved. Ewere go table, ewere eme saraka. In the spiritual realm, each and every one of them buru eme saraka. You got that? All now the important of ihe na-eme igwu. Onwa ajụjụ ị nwere n'ihe a nkụzi taa, send your own message. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite 0805 7837 672. N'ụbọchị taa, ekwubie m okwu. Gị bụ onye ọnọdụ ya dị ala, ihe na-esiri ike, ekwubie m okwu na bido taa na Chidimma ga-adịrị gị n'ụzọ a mere mmechi ga-emepe n'aha Chukwu Okike pụrụ ime ihe niile. Na-akpọkwa njeru nke Chukwu niile, mmụọ niile anyị na-achụrụ aja, ndị m na-eso na ndị na-eso m, jebenu east, jebenu west, jebenu north, jebenu south. My friends and well wishers, ya dịrị ha mma ka ụzọ niile, ka mgbidi niile daa n'ụzọ ha n'aha Chukwu Okike pụrụ ime ihe niile, onye ike niile si na gị abịa. Se ya gazie ọfọ.